onye kpatala akụnyelu nwanne ya aka ụmụ onye nọ kịta na-ebe akwa ọ Chukwu na-akpọ gị oku kịta si gị n'anya na gburugburu gị ka inyere ndị kwesịrị inyere aka ụmụnne unu mana ọganyala ofu onye bụ afụfụ ịma na ụmụnna kpatazuo akụ ilu ana unu ma nke ahụ ihe a na-ekwu o nwee nwaanyị ihe o ji nwee nwaanyị bụ na o nwere onye mma sọsọ 300,000 ka o nyere mmadụ onye ahụ wee welie bụrụ ọganyala onye ahụ bụzi multimillionaire na olipụ gaa vom ọkarịzikwa onye nyeli enye ịma na onye nyeli enye nọzi n'afụfụ onye ahụ hụrụ n'ala ọ bụziala onye o nyere aka na-ebukwazi ya ọ bụkwa onye ahụ o nyere aka lift ya ihe nji ekwu ebu maka adị ama amara isi ga-abụ eze echi na ịlịpụ kịta ịmara ihe ga-eme echi o nwegokwe ndị lichan mechie daa nwụọ n'ala ifugie o nwere onye Chukwu kee gị ka ị bịa mee inwe ego ị nara enye mmadụ ị na-echekwudo ka Fabia na-efichele gị shuu na-aza gị saa mbani inye igwe ekwipuo mmadụ ọlịa olijuba afọ godi onye godi gị jos na ọ na-eliju afọ ihe adị satisfied mana gị nwakwa a na-enyere aka chetekwe imekwe na-eme mma onye bicycle ma gị nwakwa ụfọdụkwa inwere idebe arụ na inwere ịtọ na melu ma ebele onye enwe egodi ihe chacha ọ na-enyekwe mmadụ aka ọ na-enye mmadụ ụkwa ọ bụgodi mkpụrụ osisi ma ọ bụ ije kata ihe ọbụla efuna a na-enyekwa mmadụ ọkwa ịma so o nwere ndị enwere ihe mana fa na-elikwe nri kọmụ ya ijegodi n'ukwu ugili ịkata ugili igbuwe enye isi ya nwanne m nekwe n'ihe a wee too ofe n'ọgbọ na wee too ofe eji m n'ubi m kata ụgụ nekwe n'ụgwọ a wee too ofe ejikwere m n'ebe ana m kata m mkpụrụ osisi na mkpụrụ osisi a wee sie ihe maka na ọ bụrụ na anara asị gị thank you anara asị gị thank you n'elu ụwa mbọsị ị ga-anwụ onwekwa onye ga-ebe akwa mmadụ ayara ebe akwa and mgbe mbọsị mmadụ ebere akwa ka ịnwụ ịfụrụ na iluru a na eze maka amount of people bere akwa misie gị ọ bụ ya ka eji gaa ama ma Chukwu ọ nabata gị ma ọ nabatara ọ bụrụ na ị nara emegheli arụ ọ bụgodi na ị nwere akụ ị nwere ụkwa ị nara enye mmadụ ihe o gosikwa na inwegodi ihe na ịyara enye mmadụ ọ ihe ọ na-egosi so inwe obele inyekwa obele inwe nnukwu inye nnukwu ndewonu ndị be anyị daalụ afa m bụ Lọlọ Nneka Ijelense ọ bụ na mba Eliza ka m si na-ewetara unu ozi ọma ndewonu ka emesịa